ụlọ ọrụ Anambra Broadcasting Service ya bụ ABS na ịchafụ bekee jego kwanyere onye ọrụ ha nagoro mmụọ bụ Engineer Callistus Ogunjiofor ugwu ikpeazụ dịka adọnyere ozi ya na ngwulube nna ya dị n'Umuogu Village Okija Council Ihiala. Ya bụ mmemme akwamozu bụ nke dọtara imerime ndị ọrụ ABS, ndị otu National Youth Service Corps NYSC na ịchafụ bekee, ndị otu Catholic Youth Organization of Nigeria, otu ụmụ akwụkwọ dị iche iche na imerime ndị ọzọ bụ ndị gbakọrọ wee gbaa osialị n'etu Engineer Ogunjiofor siri wee bụrụ mmadụ na-agbasi mbọ ike ma na-akwụdosi ike mgbe ọ nọ ndụ. Chibụzọ Obidike ga-akọlụrụ gị akụkọ ịgba anya mmiri a n'isi. Injinia Ogunjiofor lagoro mmụọ bụ onye gbara afọ 28 tupu ọ laa mmụọ ma bụkwara onye ọrụ injinia n'ụlọ ọrụ ABS, bụkwara onye ji otu afọ ejere ala Nigeria ozi na Rivers State. Ọ bụ onye ọbụla ndị enyi na ndị ikwu na ibe hụrụ n'anya nke ukwuu n'ihi na ọ bụ onye na-etinye uchu n'ọrụ dịka onye isi ọrụ nke ABS bụ Sir Chidi Obidiegwu si kọwaa. Sir Obidiegwu, onye anọchite anya site n'aka onye isi ngalaba injiniarịn nke ABS bụ Injinia Paul Okoye, dịka ọ na-eti ezinụlọ ahụ aka n'obi, gwara ha ka ha nwee nkasi obi n'ihi na ya bụ nwa amadi iri ezigbo ndụ n'ụwa. Na mbụ n'okwuchukwu ya, onye vika nke St. Thomas Aquinas Parish GRA Awka, Reverend Father Pascal Nnajiofor, kwuru na n'agbanyeghị na ọnwụ a bụ ọnwụ mwute, ọ gwara ndị ezinụlọ ya ka ha nwee olileanya n'ihi ezi akaebe ndị mmadụ na-agba banyere ndụ nwa amadi a. Dịka ọ na-ekene ndị gbara ha okirikiri iji kasie ha obi, nwanne ya nwaanyị bụ Oriakụ Jane Francis Okafor kwuru na ọ dị ha mwute ịhụ ka nwanne ya nwoke nwụrụ n'ihi na ọ bụ naanị otu nwa nwoke a mụrụ n'ezinụlọ ha tupu adọnye ahụ ya n'ala. Ogunjiofor nke ragoro mmụọ bụ onye eji nnọọ akwa ndị ya bụ NYSC wee jikwa ma kpuchikwa ya nke ọma dịka adọnyere ya n'ili iji gosi na ọ bụ onye nwụrụ dịka ọ na-ejere obodo ya ozi.